Ndeewo onye na-ere ọgwụ. Unu enwere ọgwụ isi ọwụwa? Nnọọ, onye ahịa, batawa. Anyị nwere ọgwụ isi ọwụwa. Biko onye na-ere ọgwụ, ị nwere ike inyere m aka? Ahụghị m ọgwụ isi ọwụwa. Ọ dị mfe. Lelee shelf ahụ nọ n'aka nri. Ọgwụ isi ọwụwa nọ ebe ahụ. Enweghị m ike ịchọta ya. Ị ga-abịa nyere m aka gosi m. Echefukwala na m bụ onye ahịa gị kacha mkpa. Hapụkwana ihe onye ahịa ahụ. Ugboro ole ka ị bịarala ebe ịzụta ihe n'afọ a? Ya bụ na ị na-ekpere m ekpere ka m na-arịa ahụ mgbe niile, ọkwa ya? Gịnị na-atọkwanụ gị ọchị? Ọ ihe i kwuru na-atọnụ m ọchị. Nke bụ na m chọrọ ka ị na-arịa ahụ mgbe niile. Lekwanụ m o. Ọ n'eziokwu ka m nwee ike na-azụnara gị ọgwụ mgbe niile. Mana ọ bụghị naanị ọgwụ ka anyị na-ere ebe a. Anyị na-erekwa okpu nna bụ enyi, na-erekwa ihe nwaanyị ji anọ nsọ na ihe ndị ọzọ. Hapụgodo ihe ndị ahụ, bịa nye m ọgwụ isi ọwụwa. Ọ dị mma, ana m abịa. Nke a ọ bụ ọgwụ a? Ọ dịkwa mfe karịa ihe m chere. Ọ ya. Ọgwụ a dị ezigbo mma maka ibelata isi ọwụwa. Daalụ. Ngwanụ onye ahịa kacha mkpa, ka ọ dị mgbe ọzọ. Ọkwa ị hụrụ gị? Ị bụghị ezigbo mmadụ. Ngwanụ.